Akwụkwọ n'amụma Aịzaya isi nke 6. N'afọ nke ọnwa eze bụ Uzaya, wee hụ Onyenwe anyị ka ọ nọkwasị n'ocheeze dị elu, nke ebuliwokwara elu. Ọnụ ala niile nke uwe mwụda ya jupụtakwara ụlọukwu Chineke. Ndị seraf na-eguzo n'elu ya. Nku isii ka seraf ọbụla nwere n'ime ha nwere. Abụọ ka o ji ekpuchi ihu ya, abụọ ka o ji ekpuchi ụkwụ ya abụọ, abụọ ka o ji efe efe. Otu wee kpọọ ibe ya oku sị, "Nsọ, nsọ, nsọ, ka Jehova nke usu niile nke ndị agha dị. Uju ụwa niile bụ ebube ya." Ntọala niile nke mbata ụzọ niile wee mee mkpọtụ site n'olu onye ahụ nke na-akpọ oku. Ụlọ wee jupụta n'anwụrụ ọkụ. Wee sị, "Ahụhụ na-adịrị m, n'ihi na alawo m n'iyi, n'ihi na onye egbugbere ọnụ ya abụọ rụrụ arụ ka m bụ. Ọ bụkwa n'etiti ndị egbugbere ọnụ ha rụrụ arụ ka m na-ebi, n'ihi na ọ bụ eze anyị bụ Jehova nke usu niile nke ndị agha ka anya m abụọ hụworo." Otu n'ime ndị seraf wee fekwute m, jide otu nkume dị ọkụ n'aka ya, nke o ji mkpara wepụta n'elu ebe ịchụ àjà. O wee were ya metụ ọnụ m sị, "Lee, nke emetụwo egbugbere ọnụ gị abụọ, e wee wezụga ajọ omume gị, kpuchikwa mmehie gị." Wee nụ olu Onyenwe anyị ka ọ na-asị, "Onye ka m ga-eziga? Onye ga-ejekwuru anyị?" Wee sị, "Lee m, ziga m." O wee sị, "Jee sị ndị nke a, na-anụnụ, ma unu aghọtala, na-ahụnụ, ma unu amatala. Mee ka obi ndị nke a maa abụba, meekwa ka ntị ha dị arọ. Techikwa anya ha, ka ha ghara iwere anya ha hụ ụzọ, gharakwa iwere ntị ha n'ihe, gharakwa iwere obi ha ghọta, gharakwa ichegharị, ka ha gharakwa ime ka ahụ dị ha ike." Wee sị, "Ruo ole mgbe, Onyenwe anyị?" O wee sị, "Ruo mgbe obodo niile tọgbọrọ n'efu na-enweghị onye obibi, ụlọ niile kwa na-enweghị mmadụ. Ruo mgbe m meworo ka ala ndị ahụ tọgbọrọ n'efu, ọbụla ebe tọgbọrọ n'efu. Ruo mgbe Jehova meworo ka mmadụ jee n'ebe dị anya, o wee rie nne, bụ ebe a hapụrụ ahapụ n'etiti ala ahụ. Ma ọ bụrụ na otu ụzọ n'ụzọ iri afọdụ n'ime ya, a ghaghị irechapụkwa ya ọzọ, dịka osisi terebint na dịka osisi ook nke ogwe fọdụrụ ha mgbe e gbutusịrị ha." Mkpụrụ nsọ bụ ogwe ya. Isi nke 7. O ruo n'ụbọchị Ahaz nwa Jotam nwa Uzaya bụ eze Juda, na Rezin bụ eze Siria rigoro, ya na Peka nwa Remalaya bụ eze Izrel, ruo Jerusalem ibu agha megide ya, ma ọ pụghị ibu agha megide ya. E wee gosi ụlọ David sị, "Siria na-ezu ike n'elu Efrem." Obi ya na obi ndị ya wee mee mkpọtụ dịka osisi niile nke oke ọhịa si eme mkpọtụ n'ihu ifufe. Jehova wee sị, "Aịzaya, biko pụọ izute Ahaz. Gị onwe gị na Shea-Jashub nwa gị, ruo nsọtụ ụzọ mmiri nke ọdọ mmiri dị n'elu, ruo ụzọ atụliri atụli nke ọhịa ọsụ akwa. Sị ya, lezie anya n'ọkwa jụụ, atụla egwu, ka obi gị gharakwa ịtụ ụjọ site n'ọdụdụ abụọ ndị a nke oloko ọkụ na-akwụ anwụrụ ọkụ, n'ihi iwe dị ọkụ nke Rezin na Siria na nke nwa Remalaya. N'ihi na Siria adụwo ọdụ imegide gị ihe ọjọọ. Ifrem kwa na nwa Remalaya sị, ka anyị rigo imegide Juda, ka anyị meekwa ka ike gwụsịa ya, ka anyị wakpuoro onwe anyị ya, mee ka otu onye bụrụ eze n'etiti ya, bụ nwata Bel." Otu a ka Onyenwe anyị Jehova sịrị, "Ọ gaghị eguzosi ike, ọ gaghị adịkwa. N'ihi na isi Siria bụ Damaskọs, isi Damaskọs bụkwa Rezin. Ma tupu ọgụ afọ 35 eruzuo, a ga-etipụ Ifrem ka ọ ghara ịbụ otu ndị.
ọzọ isi Ifrem bụ Samaria. Isi Samaria bụkwa nwa Remalaya. Ọ bụrụ na unu adịghị ekwe, n'ezie unu agaghị ekwesị ntụkwasị obi. Jehova wee gwa Ehaz okwu ọzọ sị, rịọrọ onwe gị ihe ịrịba ama n'aka Jehova bụ Chineke gị. Rịọ ya n'ebe miri emi maọbụ n'ebe dị elu nke dị n'elu. Ahaz wee sị, m gaghị arịọ, m gaghị anwakwa Jehova. O wee sị, biko nụrụnụ, ụlọ David, ọ bụ ihe nta na unu na-eme ka ike gwụ mmadụ, na unu ga-emekwa ka ike gwụ Chineke m? N'ihi nke a, Onyenwe anyị onwe ya ga-enye unu ihe ịrịba ama. Lee, nwa agbọghọ ahụ ga-adị ime, ọ gajekwa ịmụ nwa nwoke. A ga-akpọkwa aha ya Emmanuel. Mmiri ara ehi na-arahụ na mmanụ aṅụ ka nwoke ahụ ga-eri, mgbe ọ mara iji ihe ọjọọ na ịhọpụta ezi ihe. N'ihi na tupu nwaokoro ahụ amara iji ihe ọjọọ na ịhọpụta ezi ihe, a ga-ahapụ ala ahụ nke ike eze ha abụọ gwuworo gị onwe gị. Jehova ga-eme ka ụbọchị bịakwasị n'ahụ gị na n'ahụ ndị gị na n'ahụ ụlọ nna gị, bụ ụbọchị nke na-abịaghị site n'ụbọchị Ifrem, wezugoro onwe ya n'ahụ Juda, ọbụla eze Asiria. Ọ ga-erukwa n'ụbọchị ahụ na Jehova ga-akpọkọta ijiji nke dị na nsọtụ mmiri Naịl niile nke Ijipt ọkụ, kpọọkwa aṅụ nke dị n'ala Asiria. Ha ga-abịakwa, ha niile ga-ebekwasịkwa na ndagwurugwu niile nke ebe dị mkputamkpu, na n'ime mgbawa niile nke nkume dị n'elu, na n'ogwu niile, na n'ọzara niile. N'ụbọchị ahụ, Onyenwe anyị ga-eji abụba nke egotere n'ofe niile nke osimiri, bụ eze Asiria, kopụ isi na ajị ụkwụ, ọbụla ahụ ọnụ ka ọ ga-akọchapụkwa. Ọ ga-erukwa n'ụbọchị ahụ na otu onye ga-edebe otu nwa agbọghọ ehi nke igwe ehi ya, na nne atụrụ abụọ nke igwe ewu na atụrụ ya ndụ. Ọ ga-erukwa site n'ọtụtụ mmiri ara ha ga-agba, na ọ ga-eri mmiri ara rahụrụ arahụ, n'ihi na mmiri ara rahụrụ arahụ na mmanụ aṅụ ka onye ọbụla nke fọdụrụ n'etiti ala nke a ga-eri. Ọ ga-erukwa n'ụbọchị ahụ na ebe ọbụla nke nnu vaịnị abụọ na ọgụ iri dị ya, nke ọnụ ahịa ha bụ nnu ego ọlaọcha abụọ na ọgụ iri, ọ ga-adịrị ogwu, dịrịkwa uke. A ga-achere akụ, werekwa ụta bịa n'ebe ahụ, n'ihi na naanị ogwu na uke ka ala nke a niile ga-abụ. Ma ugwu niile nke a na-ejiri ọgụ bụọ, ị gaghị aba n'ebe ahụ n'ihi egwu ogwu na uke, kama ọ ga-abụ ebe a na-eziga ehi na ebe atụrụ na-azụ ụkwụ.